Jesus. Ndewo. Hey. Okay. Good evening. Ash, listen. Ash, listen. I don't want that laughter. Otele Series knock out onye vu katrata garega. Drum that laughter for you. Ash, listen, I don't want it. Oh yeah, you put that with on Inishi. I installed it. Huh? I glued it on. Where you go chile kabagoko? Egg glue me on. Oh yeah, clean it out in it and on. Oh yeah. Okay. Okay, man, how will I get my back up and you have what either? Yeah. Don't come here, give us from us to make it. Try again, ya baby to gear. Where follow Tini who you just the man, and I want flat relano. Braga big goes by your ara in flat tire. Chile kabagoko. Where follow Tini who you want bingo, Braga be a goshimi, ara Arabara for 5 years. Take and play with you here, take and smile with you here. Braga be a goshimana. Or what I am again. If I see your titi, I bring you down. Who is playing with you here? One bingo. Them you. Kati karang mata kretra ho garagama bro. Bianga bia begaram camera near. Hey, therefore, let's have 24. Come, them you, Branga Bia, where is for Instagram here. Did it for Gabran and then single mother Bianga Bia and Bia Takoshigram. If you try that thing with a camera, wear them nana again, my magic in a wall here. Branga Shigamana, Braga saw one and they move him. I braga saw one and they matrat. We are doing your work or Catabra sign. I took Rajo. I braga saw Nana come now, Hungani shaky me. The little quag Branga with a camera, wear them now, Utuana, Nama, Gamotaka milk. Oh yeah, the way for Nana Lagabila talking Laramas on my bingo. Hey, she like that. She like a gabago cookies girl, made him that ara. Oh yeah, go back it on that, but she like a bago coma bingo branga piagurana megaramga. Let all the no what I hope placenta, oraimo codo. Branga urana, where am not screening for nunga. Bring that your hand down, or bring that your hand down, cashew nut. And I'm not my on the debut that I'm not telling you again, Bianca here. Oh, yeah, Tonazo. Look at. Go to the wash hands, Bianca Biagrana, Begram. I think you look front. Whatever fast a beer. Whatever fast on over, whatever fast beer. Gosenga. Yes, I think the ton of Chile Cabago, Tono to the Washambes Gra. Tono to the Washambes Guy, Washambes Birin the Sabat. Look at Bruce Kate in the lot choosing Irin no Fujutanga Nina. Abano the law one, a Pupata Hank in the Cherobi. Unyeri. Branga Biabere Marana screen. Barala no to show you them all back. Barala no to bianga. Mam who and where is him anoganaso? Barala no to Irina Nebra, Beram interview. Unyeri. O the mother who mechana, Onyeke Kama Brugina, Tari could be a breaker. Where phone you may well going on. Oh, yeah, what I catch the narrage. This girl, I want to buy a chile cabagoko. When I come and show you your time, what would my name? Mamma, so Paruno has to Tunusha, not to Tunusha a present. If you present, you cover it like this, chile cabago public, you know here.
Tell that one bingo, give me another say about that phone, OG, leg him now. I will bring you down. If this thing echo here, bring you down here. Reduce the volume. That we hear the each have butterfly in you. But I got a mega man on screen. Because I can hear sugar hotel. Will ye Ludoya talk cameraman and double? Draw it up. I installed it with glue. I put this on it. It's so big here. Listen, hey. They are purple. It's so big here again. I'll bring you down. It's so big here again. I'll bring you down here immediately. Owaraya bage. Oya waraka hito hinkre no. Taya purple. Bianga biaso kama asai. Started here with a crane. Yes. Oya. Okay, be a race to English. Okay, but it's English. I go Nigeria, go recite them 30 states and capital lawyer. Tell that girl to off that phone. If I bring you down, I will not bring you up again. Recite them 30 states and capital lawyer. Hey. Look at it, it's from English. You can't recite 30 states and capital. Abia, Omaya, Adamawa, Yola. You can't do it. Rangata Koshikra Benza. Egarola Kwamahadu. Hey. Hello, La Quagra. Imo State University. And they were copper. Go away, Savachala. Asavochala mo. Okay, Lebe Savu. Lagos State. Get a canal. And me Mama put. A. Okay. What recite 30 states a capital one, your mama sige Emilia. Mege Emilia only chetter by guess we chetter. I turn that touch from your ya. Oh, my case to go keep again. I come to say recite. But don't worry, half one. But don't worry, na onye mara na o mad ni nege wishi akwonna fine get the way we for no nyama ishige gum na nyama gum. That's a good one. Aha Amaka. Onye Christabel Igbo. Iwo nye ebe Imo State. ebe ni Imo. Mbise. Ebe na Mbise. Ahịa Zumbise Ụmụọkịrịka. Ebe na ahịa Zumbise Ụmụọkịrịka. Ekwere azụ. Ebe na ekwere azụ. Beos. Hey! Chineke na-elebe shamu ụmụ ndị a ele nga na-amụ ụmụ ndị ele onye tụghe ndụ mma ndị a ime o ele onye tụwaga mụ na ime o ololololo arụ megekwe n'ala Igbo. Hey! Ịmaghị ibe nna gị. Ekwere azụ, the secondary school is Ekwere azụ. Them you Chineke agbaga ọkụ nwa bingo. You can't even mention your father's place. Ekwere azụ now. I said them you are even asking somebody that is close to you there. But you can't hear to speak English. And let me tell you, my friend, are you okay? I can forget any other thing you cannot recite, but not even your own father's house. Your father, where you were born. Onye agene anojo wonye. Oyimu wine. Oye gen wine ka gene ano, ye la agbaga obodo nna gị. Oya show phone on her. Nchọrọ ihu ya. Cover yourself.
Listen, don't play here with me, and I don't want that laughter. I trump that laughter. Listen. I want you to focus. You want him be say. Olo. The lelo tisha wagi outside the bushi. Ya wane town. Have you lived in Mbise? Olo. So how come you know the father's place more than her? No, I was like trying to explain. I'm not Kawagara here. Yeah. Oh yeah, can't run to noche. Umunega diole. Nani me and my brother, my elder brother. Gene ke na no. Anu me rain. Kebish na watch ai. Lagos. Abrogano. Mba Olo. Mola nwa n'ụlọ. Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? My mommy dị ndụ. Nne gị na nna gị? Nne m dị ndụ. Nna m dị late. Nna gị anwụọ na Kate na m ga-ekpe ma nna m dị late. Nna m anwụọla. Nwa agbọghọbịa nne ya nwụrụla anwụ. Gịnị gburu nna gị? Oyi m agaghị anyanwụ. Na family unu nwere ndị oshi? Mba. Egbe eluigwe agbagbole mmadụ mbụ? Mba. Oke Otele ọ gaala gị? Oke Otele ọ gaala gị mbụ? Mba. Ije aṅụ amụ? Ije aṅụ amụ? Ke ihe na-atọ gị ọchị? I don't like this. Ije aṅụ amụ? Belele ihe wishi ọchị gị? Iwe ọṅụ amụ? Gị ga-asa m get him ọchị? Ije aṅụ amụ? Mom, get this interview. Huh? Mom, get this interview. Maga. Maga le ya gide. Hem juro ke wa jiji aṅụ amụ ka ọ wee na aṅụ amụ? Mamo. Okay, Maggie get the interview. Then ebe Maggie get the interview. Choose the interview. Achoromo. Then what is your problem? Listen, I'm not playing here. If you are not ready for the interview, go down. Remember, I told you, Gaga worldwide, not the whole social media. In simple something, if you don't want, go down. Don't come here to disturb me. In Angamunne. You're in Angamu. Give them how many minutes each Angamu. What is your problem now? Ijangamu. Ono gwagya say no. What a clear joke. A girl of 34. Kena why hogeku. A girl of 24 years, already be matured. Did I ask you to come to my live stream? Did I invite you? You used your hand and choose to come. And even for interview. And the interview will go well if you wish. Ebi jangamu. How many minutes kena ngamu? 5. Tell Rosanna. Capurono, I'm on walking them none for 5 minutes. Ashima there. Huh? Ashima there. The lady jangam will keep them for almost 5 minutes. So what I am Chideka Bagoko. The lady will run up and now I'm working them for 5 minutes. One yara. Huh? Okay, come to go. You need the oxygen. A lady jangam will keep them for almost 5 minutes.
Mom. Emma, how what kitchen Rebecca watch a kitchen? Oh, she that water. Bushy drop that for trial. Get to tram and keep a man for 5 minutes. Oh, Hey, Bushy that for time. Jesus. Ebre Google. Mba. Otele chapo in your toddy anime. Ya will pomo. Otele. Ijana Naro. Working out to Aragon. Ebala mamma and I hogembo. No. Mba. Akuko melegembo. Mba. Ijano here, Oreo Coco Gana Tono Cocolu. Yabian. Mba. Woka Balaga Cante. A log got it criminate, yellow bleaching it again. A log got it criminate, Chilecabago, yellow bleaching it again. Okay, on khaki net. Eh. Get on yebi. Nani mo. Nani give in a room. Ego leke na aku. 1.5. Get a can gauge what take 1.5. Anime and I jumps to make sure my youth service. You just met your youth service recently. Yes. Then Maka youth service in Lagos. Wait. You got chota say he again we got chota lo 1.5 million. Onya kugara oge jaka ge hustle lawyer work on woke for My mommy. Your mommy. Go 1.5. Eh. My boy be a mere go long go be 1.5. Mago jaba karat. Mba. Arabala magembo. Mba. Mago janya magane ano. Mba. Umo ko letra la ke kembe potralowa. Otu ahụ onye ahụ tapụrụ. Gịnị ka ọ gwara gị o ji tapụ? Onwe ihe ọ nidere gwa m. Lee ihe mere onwe ihe ọ nidere gwa gị. Ele ihe a gwara gị o ji tapụ gị iji sị m onwe ihe nidere gwa gị. Mmecheteli o. Ị ga-echetala ihe a gwara gị na ata gị tapụ gị. Bata gị lee ihe imega. Nọrọ ya tam. Ịdọsị na ya ata ga-enwe mkpu itire nwa akwa ibere. Nga mecheteli. Ị ga-echetara m iti mkpu mebere akwa. Elubola eti mbọ. Mba. Gịnị ka mma gị na-eme? Ma m na-ere nri. Ị jee yi pant? Elee reason iji chọrọ ịlụ di ugbu a? Elee reason iji chọrọ ịlụ di? This girl mege ka mame wata. Elee ihe mege nnọọ ka nwaanyị shi na mmiri pụta. What is the reason mere iji chọrọ ịlụ di? Achọ m onye ke mụ na. Chọrọ onye nke. Nwa agbọghọbịa chọrọ onye nke. Onye mere na ọ dị chọrọ ịlụ di. A ga-etaga na akwa ya aka akwa ka ya start. Aghọta m. Ịghọta? Okay.
Ja like ndị buru ibu ka wende tara ahụ tetra. The body amata ahụ. Okay, the body amata. Ịhụrụ gị nwee choice na ndụ. Ajụọla m gị sị ele ihe mere na ele iji chọrọ ịlụ di. I nweghị choice, I nwe ekwu. Ja like every them you ja like every ma onye tara case the body amata ahụ. One day ga mabụrụ onye ashima dị vuru oke ivu. Ya bịa n'ụlọ gị nga ahụ. Ma ọ gịnị anọrọ ya ekwu egbe police eturu. One day ga mabụrụ onye vuru oke ivu, ndị ka evuru ivu. Ya ekwu egbe na room gị. Ebe the body amata ahụ. Ebe the body amata ahụ. Mmadụ ha nọ na room gị gbapụ gbama mmiri n'ime ụlọ gị. Ebe the body amata ma ya kpọrọ gị gama hotel nọ nga ahụ. Ya wụrụ na ọ nwere kolostra. Ị nọ nga oku ume ị ga-anọ ga anụ ume ya maka oburu ibu ya nwụọ n'ihu gị branga ma the body amata ahụ ma bingo lekpọ dị nnọọ yecha chọkị lete dị nnọọ ka AI arụrụ. Look at how you teach ye AI achaghị ọbara the body amata ahụ bụ ihu ndị eze ga-asọpụrụ chi. Agbọghọbịa na-enweghị choice ga-adaba n'aka onye buru ibu ga-ekwu egbe na room ya one day po. Genotype gị AA. blood group gị O positive. ọya chọkị kpọọ nọmba gị. 0810 612 7310. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Ọkwa ịba na ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ụwa niile nga n'iru. Netwọk ejidele ya. Kwe ma na ihe anyị na-eme ebe a ga netwọk ha akpọwala gị ọya gee ntị na-ege m ntị ọ ga-ablọkụ chunu niile kpọga ya na ndị a niile kpọga gị ga the whole call ga-abịa for the whole world blọk ọcha ndị akpọga gị ugbo nọ hia na ka emekeshighị anya enwebedo ihe ịhụrụ ịma na ị bịara na universal live stream emekeshiri anya emekeshighị anya ọnụ na o nwere fan na-eku di ya. Oh, breeze. Oh yeah, close. Just wap your phone. You made your window. Lot of them hungry. Okay, come shift to you. The way I get last. The way I get last. On answer. Web friend to the front. Ele nwoke chere gị Gina. Okay, no. Ele nwoke chere gị ihe awụ Gina akpara akpa. Ele onye chekwara ya chetara gị. Nke paga cool na life munga. Ele hiji apaga cool. Ele hiji were aka otu akara ịga n'ihu Otele go tapa cool like this. Zip ya up. Onye dina na bed down. Who is that person dina na bed down? Oh, one day okay. One day nwoke nọ na room with you dina na bed gbara ọtọ. Ọ dị na oche na couch. Gịnị onye tọrọ? Ka m tọrọ ya. Stay out not there. I don't want to see him here. Oh, shift to go. That would have phone again. Oh yeah. When I na efaka patrangana. Kofa eating my bingo. Where phone got then I can't ana he faka for what? No be ona faka ftara ngadi na ahụ no ni na gom nwezo onye chọrọ ide natural le kwe hitiri na anya gom ke isi gị gom gani na super glue I remove that hitiri na anya oya
Remove that illiterate. I actually come back call it you keep Rangama Hunga natural. Remove that illiterate Nanya. Bishop. Nagrimra. You are not ready for this interview. A better interview. Eh? Did they show you ready for this interview? I did the phone now. I have you push your quick. What I can prove for now. I'm Chidima. Chidimonia. Obi. Therefore, let 25. I got all up on my hadum. It's your mole. Hello, la kwa mahado megra. Agra Paper School of Health, Cross River. E go chala. Nigga na go dendo. Yes. Ako mani ha mega ba ga ba ni ha ko wadi na nga na iru me oge interview. It's your mole. Ilubo lady. Ilubo lady. Ihe na akpọ kiki brush na anọ n'Otele. Otele ụmụ nwanyị ọ na-ana aka nri nke go wepụla ọtafụla. Amaghị n'ebe ahụ. Tele Rosanna. Hello Yesu kapụrụ ya. Enweghị n'ọdị ya. Onye zukapụrụ enwe ka protect gị onye ọwụ. Okay. Otele na-enweghị kick brush. Okay, don't worry. Abụrụ na ara ọdị ya. Mba. Enwere onye ohi nọ. Come, big the way that big focus here, bring you down. I will bring you down here. Take bari who knock out. Ibranga Bemne Kuku get what I leboso. Or what I am again. But I'm saying, well, no, some Nama or no, some Ketake. What I can get again right here. I'm Kuku get what I leboso. I have Bokishaga hit him again now. I'm the secret. Bokishaga the way I'm asking here, Chinekabagoko. I say, Bokishaga. Brange Kuku get what I open that eye now, or you go down from here. Say Bokishaya. I say, open it. Brange Kuku get where my eyelashes a dream ganya like this. Just how something no buru no wampo. Open your eye to a yena puishi. Ebe na efu am. Tiri placenta man na e ke bianga Bokishanya ge open that eye. Keep your eye like this. Remember check interview here. Yeah. If you will not do it, you go down. Chile Kabago could take a play here with you. Say Bokishanya, my friend. Bokishanya. No here Kugo Kakane mention so. Waraya bage. If you're not ready, I'll bring you down, please. I'm not joking. If you will not Bokishana that anya, I'll bring you down. That means dear Degempa. Mega who no mega knock and there's saga early morning church. I say Bope that I say. Bopa no telanya. Boho telanya. Moderator, open to that Anya again, more Bokishia. Bring her down, block her for me. When I go branga big baby. Chesi JD easy. Chesi JD with easy. Manage JD wouldn't.
Open that your eye. Mago wonya akpere. Mba. Na open your mouth na juga juboke shanya. Mago wonya akpere. Olo. Umunne ga diole. I did 4. Iwonya be. Ike duru. Ebe ni ike duru. Ata. Ebe na ata. Ntu. Enwere onye awara amụ ya awa na family unu. Olo. Ekwala amụ mbụ. Mba. So you think I play here with you? Sige Bokeshanya ga. Some question nga. Bokeshanya ga which question? Where anya ga Bokesha with your screen nga. Bring it closer. The way like that. The way like that. Bokeshaya. Nde mmadụ nyụọ mamịrị n'okporo ụzọ ije nyụ ha nga anyụ mamịrị wu nwoke. Mba. Bokeshanya ga na ajụga gị na asam. Oto ike Otele. Mba. Ịdị afọ ole ugbu a? 25. Ị n'ọlụ ụta ga-ewere mamịrị gị ṅụọ mbụ. Mba. Iji aṅụ amụ. Olo. Bokeshanya ahụ. Akwụkwọ oji adọ gị. Olo. Pantị gị opuru epu. Mba. Gị na ndị arụ ọ na-akpa. Olo. Onye goof ọ nọ na family unu. Olo. Iji aṅụ shisha. Mba. Iji aṅụ alcohol. Bokeshanya ahụ. Bokeshanya ahụ apa mmanya. Bokeshanya ahụ. Bokeshanya ahụ. Jawa mụ gụwa n'oge ga-aṅụrụ akọ. Bokeshanya ahụ. Kena onye bịara chọọchị ya. Bokeshanya ahụ. Onye nkwụ. Ekwu isi ya. Nye hụ gị na-aga amasị ihe nọ n'isi ya 5 liters mmanya. Bokeshanya ahụ. Bokeshanya ahụ. Mmadụ ole tarala gị? 4. Asị gị Bokesha data anya. Mmadụ ebe ọ tara gị aha ha? Chigozie. Ifeanyi. Bokesha ya. Bring it closer to the screen. Iji anyụ ma atama gị. Ị ga-enyela odikpu ị na-eti. Bokeshanya ahụ. Bokesha that anya. Papa stress again. Bokesha that anya. Bokesha that anya. Bokesha ya. Ị ga-enyela ekpu ị na-eti. Oh yeah, baby. Genotype again. Come on, drop that hand, keep it and be clean heat. Blood group again. O positive. What phone number again? 070 Bokeshanya hunapea. 41 93 9319. Boy, sir. 070 41 93 9319. Like 19 or 9. 1 1.